Ogbuefi Ade Ogbuefi Ade Eze nwanyị Iyeji na eze nwoke nchagbu ekele Aruseze wani Iyeji na nchabu Inugo mageze wani Iyeji na nchabu Aruseze wani Iyeji na nchabu Mwa nwere ngabasi Arusi di nnemu Eze wani Iyeji na nchabu Mwa karaka Mwa nwere ngabasi Arusi di nnemu Eze wani Iyeji na nchabu Eze wani Iyeji Eze nwoke nchabu Arụsị dị nnekwu arụsị nwere nsọ arụsị na-achụ nne m osu arụsị na-eje ọrụ na-ejekwa igbo arụsị na-ebuli elu arụsị na-agba ọkụ ara na-azụ nwa oke mmụọ ọkwado bụ mmụọ Ugochi tubelu jeje ọkwado bụ mmụọ Ugochi tubelu jiala Ugochi tubelu oraifite Ugochi tubelu inugo maka eze nwanyị Iyeji na nchabu arụsị eze nwanyị Iyeji na nchabu inugo maka eze nwanyị Iyeji na nchabu arụsị eze nwanyị Iyeji na nchabu mmụọ nwere ngabasị arụsị dị nnekwu eze nwanyị Iyeji na nchabu nwa gara aga mmụọ nwere ngabasị arụsị dị nnekwu eze nwanyị Iyeji na nchabu eze mmụọ Chukwu nọnyere mmụọ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu gbara mmụọ eze nwanyị Iyeji na nchabu na-eme mma mmụọ na-azọ ndụ n'ọzọrọ ya ndụ oke mmụọ ọtụtụ na-abịa kụrụ mba m nne nwanyị Iyeji obodo ọkwa gị na di gị nchagbu na-ejekọ ọkwa gị bụ mmụọ Ugochi tubelu ji eje ọkwa gị bụ mmụọ Ugochi tubelu ji ala Ugochi tubelu oraifite Ugochi tubelu inugo maka eze nwanyị Iyeji na nchabu arụsị eze nwanyị Iyeji na nchabu inugo maka eze nwanyị Iyeji na nchabu arụsị eze nwanyị Iyeji na nchabu mmụọ nwere ngabasị arụsị dị nnekwu eze nwanyị Iyeji na nchabu nwa gara aga mmụọ nwere ngabasị arụsị dị nnekwu eze nwanyị Iyeji na nchabu eze nwanyị Iyeji eze nwoke nchagbu akwụnụ bụ mmụọ Ugochi tubelu ọdịnala tempu jibiri maazị Chukwu nọnyere mmụọ enwena Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite bụrụkwasie aka ji ọkụ Ugochi tubelu ọdịnala tempu aka ji ọkụ oti igba na ijele eze mmụọ Iyeji na nchagbu onye isi nchụaja aka na-asụ eze udo kwesị ka m kelee Udekwe nwa mmụọ na mmadụ eze mmụọ ekele kelere m Chiedu Akọsa nwa nna ya ekele na-agakwara Osmas Ejibu
egwu ịgbakwa Chakaman kwuru onye oti Igbo Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'Oraifite ụkọbụkọ ga-ekele m inugo maka eze nwanyị ihe ji na nchabu arụsị eze nwanyị ihe ji na nchabu inugo maka eze nwanyị ihe ji na nchabu arụsị eze nwanyị ihe ji na nchabu mmụọ nwere ngabasị arụsị dị nnekwu eze nwanyị ihe ji na nchabu nwa gara aga mmụọ nwere ngabasị arụsị dị nnekwu eze nwanyị ihe ji na nchabu inugo maka eze nwanyị ihe ji na nchabu arụsị eze nwanyị ihe ji na nchabu inugo maka eze nwanyị ihe ji na nchabu arụsị eze nwanyị ihe ji na nchabu mmụọ nwere ngabasị arụsị dị nnekwu eze nwanyị ihe ji na nchabu nwa gara aga mmụọ nwere ngabasị arụsị dị nnekwu eze nwanyị ihe ji na nchabu ọkwa gị bụ mmụọ Ugochi tubelu ji ele ọkwa gị bụ mmụọ Ugochi tubelu ji ele ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ mụnwa bụ onye isi oche n'oge awa nke eziokwu maka ndị ọ bụ taa bụ izizi ha na-afụ m na soshal midia afa m ji wee chi ọzọ wụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'Oraifite abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agbakwa afọ gbaa afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa isiokwu anyị ji wee bịa bụ anyị n'ọnụ oyibo sị polygamy is not a sin. Yes, na ọdịnala Igbo ihe anyị ji wee bịa na nkụzi a bụ nkụzi ahịhịọ ndị mmadụ na-asị kọwaa ihe gbasara nke a nke ọma anyị wee na-ekwu na nwoke ịnụ ọtụtụ nwaanyị n'ala Igbo abụrụ njọ n'ọdịnala Igbo onye bụ isiokwu anyị mana bifo anyị gama n'iru ọkwa dị mkpa anyị nwere ịma abụ nke mbụ ọ bụrụ na ị sonyere anyị na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Septemba nya bụ aja ebidogo o bidoro yesterday bụ 1st anya bụ aja ga-agagido wee ruo n'ụbọchị ikpeazụ n'ọnwa Septemba eji m n'aka na ndị niile sonyere anyị na nke ọnwa Ọgọst nwetachago ihe onyonyo nchịkọta ya bụ ihe aja maka nke ọnwa Septemba n'ime this week ndị niile sonye na aja ga-enwetakwa ihe onyonyo mmalite ya bụ aja ihe abụ aja anyị na-achụ n'igwe aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu mana ya anaghị eshi ihe ọlụ ma ọ testimony na soshal midia maka ọ dịrọ necessary ọ bụrụ ihe anyị maka ya bịa mana ọkwa dị mkpa bụ ndị na-esonye bụ na aja amadugo ka esi eme ya mana maka gị bụ onye ọfụ chọrọ isonye na aja a na-achụ n'igwe maka na ike dị na aja a na-achụ n'igwe ihe ị ga-eme we forward ya 3 prayer request ime ka donation token to the account number ịchatizie m na WhatsApp ka m gwazie gị other details I need from you in order to book you. WhatsApp number ị ga-eji wee nweta mbụ either na send the message na WhatsApp ma ọ na-ekpọrọ akpọ ọ bụrụ na m epikire my PA we pick it bụ 0813 82 43 871. I repeat 0813 82 43 871. Ya bụ nọmba ị ga-eji wee nweta anyị na WhatsApp. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji maka ewe bịa. Ọkwa ọzọ dịkwa mkpa anyị kwesịrị ka anyị maalụ ụlọ bụ ọ bụrụ na ị na-esonyere anyị nkụzi anyị na-akụzi n'oge awa nke eziokwu na nkụzi anyị na-akụzi taa na ịchọrọ ịnụ nwe ya ọzọ ma ọ bụ na ị na-esonyere anyị na eziokwu TV ịchọrọ ịnụ nkụzi ọzọ ihe ị ga-eme bụ
ije na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu, ebe ahụ ka nkụzi niile anyị na-akụzi n'ọdịnala Igbo kwa ụbọchị na-adị. Anyị nwere over 1000 lectures nkụzi niile anyị na-ekuzi ụbọchị ọbụla n'ọdịnala Igbo. Yes, ọ bụrụkwa ndị na-esonyere anyị na-awọ na-anụ olu m site n'Eziokwu TV. Ọ bụrụ na gị nwa na onwe gị na o nwere muvi ọbụla ịwọchị na chanel a na telivishọn a ị chọrọ ịwọchị ọzọ ma ọ bụ na ị chọrọ ishare ya mmadụ, ọ bụrụ na English movie jee na Ugochi tubelu movie productions dị na YouTube ịwọchị ya ma share ya ndị mmadụ. Ọ bụrụkwanụ na Igbo movie jee na Eziokwu TV Nollywood movies ịwọchị ya. Ọ bụkwa nnọọ mmemme ndị ọzọ anyị na-eme na Eziokwu TV, ị afụkọ Eziokwu TV na YouTube. Denụ ka anyị gabazie n'iru. Nke ọzọ ọkwa nke ikpeazụ bifo anyị gaba n'iru n'ihe anyị ji bịa bụ, ọ bụrụ na ịbụ Child of the Temple, echefuna na our annual festival, annual feast na-abịa na 16th of this September. Ọ bụ ụbọchị ahụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu ga-adịkwa ji. Cheta na nke arụ anụnwa ga-adị nnukwu iche. Ọ bụrụ na ị nwere ike ịbịawu n'ile ebe dị anya maọbụ n'ile obodo oyibo, echefukwara na ị ga-eshi ese ndị ihe aja gị, aja mgbe arọ. Yes, ọ bụrụkwanụ na for any reason na ịma abịawu, echefukwara n'ime nke a. Nke ọzọ si anyị ji maka ya wee bịa bụ, ọ bụrụkwanụ na ị chọrọ ịbịa echefuna na anya bụ aja bụ nnukwute ihe. Nke arụ anụnwa ga-apụ nnukwu iche, maka na anyị nwere ndị egwu ọdịnala dị iche iche ga-abịa wee kpaa ndị mmadụ obi aṅụrị n'ụbọchị anwa. Ụbọchị anwa ka a ga-erede izukwa egwu ị nụrụ kịta ọfishali by Chinazada Igbo, ọ ga-anọkwu ya live. Anyị nwere ndị egwu ọdịnala dị iche iche ga-anọkwu ya live, mara dịka eze nwaanyị ijele nwaanyị mmiri akụ, ọ ga-anọkwu ya, ọkwa enyi temple ka ọ bụ. Denụ na ndị egwu ọdịnala ndị ọzọ ikwesịrị ka akọrọ gị akọrọ ụbọchị a. You are all invited. Come one, come all. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji bịa. Nkụzi anyị ji bịa taata bụ nkụzi site na ajụjụ ndị mmadụ na-ajụ n'ihe gbasara ọdịnala. Anyị wee chọọ ka anyị kọwara ụmụ Igbo nke bụ eziokwu, maka na ndị ụka riri anyị front and back, wee weta etu anyị si ebi ndụ wee kpọdo ya isi n'ala, wee were ihe ọzọ wee nwunye anyị in replace of it. Nke bụ eziokwu na ndị Igbo na-atụ n'ilu bụ na onye goro nkịta goro enwe, onye lere nkịta goro enwe na ihe ntụpụ ka nọbịa. So onye na-achịkọwa bụ na ndị ụka riri anyị wee kpọdo omenala anyị isi n'ala. Ihe ha nyeziri anyị bụrụ nke bụ alụ kwa ọnwa n'azụ. Ndị anyarị bụ ndị sịrị gị na nwoke tozuru etozu ịlụ nwaanyị na-abụ ma ọ bụ karịa na ọ bụ mmehie n'usoro ndị ụka Rom. Yes, ndị na-agwa gị etu a, mana ha agwarọzi gị ofu ndị anwa chigata azụ wee sị gị na nwoke na nwoke imekọ na ọ dị ala. What a pretense! Hapụzie alụkwọ nwa na-epromotu same-sex marriage, that is nwoke na nwoke ịnụ di na nwunye. O nwere ihe ọjọọ ha fụrụ na nke a. Then ha na-epromotu kwa lesbianism. Nice. Ọ bụrụ na ala Igbo ha bịara wee gbanwee etu ndị be anyị si ebi ndụ site n'isi gị na nwoke nụkarịa ofu nwaanyị, ọ bụrụ mmehie. Mana ọgwa the same people anwa tọnụkwala wee sị na nwoke na nwoke nwere ike ịnụ di na nwunye, no their human right. What a pretense! Ihe ọ bụrụ mmadụ ịbụ inwe iru na abụ, hypocrisy, ọ bụrụ ihe ọ bụ. Now atọnụkwa sị na nwaanyị nwere ike ịnụ di na nwunye, no human right. Mana na nwoke ịlụ more than one wife abụrụ human right, no mmehie. Then ka nkọwa n'ụlọ nwantịrị ịmara, maka na what you don't know is only a mystery to you and not to all. Ihe ọdịnala Igbo kwadoro, ọdịnala Igbo, ihe anyị na-ekwu bụ ihe anyị ga-eji ihe ịma gbaa akwụkwọ ndị ụka ọbịa wee maalụ gị atụ. Nke bụ eziokwu bụ na ọ bụrụgoro mgbe gburugburu
ọ bụrụ iwu na nwoke ọbụla ga-anụ nwaanyị na-abụ, ọ bụrụ iwu atọ. Bido na mgbe gboo o nwere ndị anụ nwee ndị nụrụ sofu, nwee ndị nụrụ igwe, depending na the ability onye anwa na ihe onye anwa mewu, maka na-ekere ọlụ eke. Anyị anụgo maka story of King Solomon, nụkwa maka story of King David, nụkwazie stories of many kings and prominent men of the ancient time. O nwere onye ọbụla ga-ekwu oturu anywhere na ancient book, whether or scroll or Torah or nke emetaji kpọọ Old Testament ma ọ bụ New Testament, agba ochie na agba ọfụ. O nwere ebe ọbụla mmadụ ga-egosi m ebe ọ dị n'akwụkwọ ochie ma ọ bụ agba ọfụ ebe e kwuru na nwoke nụọ nwaanyị na-abụ oje ọkụ mmụọ. O nwere ebe ọ dị. O nwere ebe ọ bụla a sị na nwoke nụọ nwaanyị na-abụ o mee njọ. O nwere ebe ọ dị. Kama Chukwu Okike dịka esi wee maka nwere story of David wee marụ ya atụ. David was a king and a prominent man during his era. Ihe eji chọ ka nwere story of David wee kọọrọ gị akụkọ ọbụla na m na-eji ihe ịma wee marụ gị atụ. Ọ bụrụ na mmabalụ gị atụ, ọ bụrụ na m nwere ndị eze n'ala Igbo wee mabalụ gị atụ, ị nwere ike ọ bụrụ na m gwa gị nke ọrụ gị akụkọ gbasara eze nri ma ọ bụ kọọrọ gị akụkọ ndị eze dị iche iche na prominent men enwere n'ala Igbo, ị nwere ike sị na ịmara maka the story. Ịghọtara ya? So m eji story ịma, yes, na akwụkwọ ahụ ịma wee marụ gị atụ. Ihe nji abụ na-ekwu okwu adị m ekwu otu Bible. Abụrụ na Bible dị greater than any other spiritual book. No. Yes. Bible bụ akwụkwọ akụkọ, storytelling book. And ama m na majority of ndị na-anụ olu m abịago one in a way across the Bible. So m meji ihe ahụ ịma wee marụ ya. Ịghọtara ya? David bụ nnukwu onye eze Chukwu Okike fụrụ n'anya n'ụzọ pụrụ iche. Yes. Ọ bụ onye eze, onye nwa bụ onye kwubiri okwu niile ahụ edere na Psalm from beginning to the end of Psalm. He's one of the greatest king known in history, as in recorded. Mana ọ nụrụ ụba nwaanyị. Chukwu Okike did not count it as mmehie to him or for him. So keluzi ka mmadụ ndị anyarị maka na ihe ha ji wee bịa ka agbodo ọdịnala anyị isi n'ala, etu anyị si ebi ndụ, ka ha fụ osizie anyị ka anyị biwezie ndụ nyamanyama ụdị ha na-ebi. Mma akọwalụ gị ebe ha si wee weta mpụ na ọtọ nọ na be anyị wee napụ anyị high moral value, ihe anyị ji dị ebube, wee werezie nyamanyama wee nye ndị be anyị. Ndị be anyị wee na-emezi mkpọkwu n'ụdị anyị si ebi ndụ kịta. Ihe m na-achịkọwalụ gị bụ na o nwere ebe ọbụla ọ dị. Yes, o nwere ebe ọbụla ọ dị. Ihe mere David, Chukwu Okike ji wee taa David afụfụ bụ na David na ụba nwaanyị, minus that one, David wee mehie. Mmehie o mehiere bụ na ọ bịa na lost after another person's wife. Ihe mmụọ ga-eji pịawa gị azụ, weda ma ị nụrụ 1 ma ọ bụ ị nụrụ 2 ma ọ bụ na ị nụrụ 4, bụ mgbe ị bịara na lost after another person's wife. Ịgụgoro na iwu nke Chukwu nke 10 ahụ, iwu Chukwu enye 10 commandments. Ọ sị gị iwu nke 9 ka ewu n'ọkụ mmadụ ibe gị anya ukwu, including nwunye ya. Ya ịfụna nwunye mmadụ, ị na-ewu nwoke a anya ukwu, hey, ka o si bụrụzie na anụ ọmarịcha nwaanyị a, ị chọwazie etu ihe si wee jedu ihe nwaanyị ụzọ ka i wee nụwa nwaanyị a, ma ọ bụ ka i jee n'ihe nwaanyị a. Ọnya bụ mmehie. Ịghọtara ya? Achọ nke maka ọ na-abụ a na-akpapụ nkịta akọrọ na ahụ, a na-egosi ya ka ọ maa na ọ bụrụ mbọ ka ị na-atụ ya. Ihe m na-achọ ịkọwalụ gị bụ na ihe bụ njọ bụ na David fụrụ nwunye mmadụ wee sị na nwaanyị nke amaka, chọbazie ka ọ ga-esi dine nwaanyị a, ihe ọjọọ wee gbatazie n'obi.
etu ọ ga-esi wee memina di nwaanyị a. Ọnya bụ ihe ọjọọ David mere. O wee jezie wee kpaa nkata wute ndị agha ya wee jụọ ese nwaanyị a ka onye na-anụ ya. E wee gwa ya na nwaanyị a bụ ofu nwunye ofu onye n'ime ndị agha ya. Ime ihe o mere maka na lost mmụọ akwamiko abatago n'ime ime ihe o mere. O wee sị ndị agha ya si were di nwaanyị a tii n'ọgba agha war front, maka na ọ ma na oje na war front na-aya egbu ya, ka o wee nwee ike wee sizie na nwaanyị a wee duru nwaanyị a wee nụma na ụdị na di ya nwụọna. Ọkwara mmadụ ka ị ga-aghọrọ aghọ, ya aghọrọ Chukwu aghụghọ. So ihe David melụ dị rọngụ, maka na ọbara nwaanyị nwoke ahụ egburu di nwaanyị anwa o duru dị n'isi ya. Ọ kọmitiri ha na-akpọ mọda. Dọtara ya nke bụ akọmitie lost, inwe agụ ikwa iko na ebe nwunye mmadụ nọ. Ka nlọta makwalụ atụ, o nwere ebe Rabai Jizọs ndị ụka ọbịa gwalụ kwuo sị na-agwara ụnụ akwa na iko, mana na ya gwa ụnụ na ọ bụrụ ụnụ nwee agụ ikwa iko wee nye nwaanyị ma ọ bụ nwoke, that is opposite sex, na-ekwagoro iko arị. Ịghọtara ya? So David committed by lusting after another person's wife. Ọ mmehie o mere. Nke bụ abụ a plot to murder the woman's husband in order to marry his wife, the wife. Ụfọdụ mmehie David mere, ọnya ka Chukwu oke na-condemn. So o nwere mgbe ọ ka m werekwa Abraham wee marụ atụ. Abraham ndị ụka ọbịa regarded as the father of faith. Then o nwekwara nwunye ya nwekwara assistant as second wife, onye Sarah. Nwunye ya Sarah nwere assistant n'ebe nwaanyị nke abụọ mụtara Ishmael nọ. So ihe Chukwu okike na-akọndem abụrụ ya. Ihe Chukwu okike na-akọndem wụ ụdị ndụ mmadụ na-emegide biri, onye nwa bụ ihe dị njọ na ya. Ndụ mmadụ na-ebi bụ ihe dị anụ, bụ ihe Chukwu okike na-akọndem. So ọ bụrụ na mmadụ tiri aka n'ihe ọjọọ, ihe dị ihe ọjọọ bụ mgbe mmadụ nọkọtara jeduru nwunye mmadụ, ọ ihe ọjọọ. Mana ndị ọcha bịara na be anyị wee tọọnụ ihe niile anyị na-eme upside down in order to ime ndị be anyị ka anyị na-ebizi ndụ efuru efu, ka anyị na-ebizi ndụ ka ndị amụrụ Chukwu, ka anyị na-ebizi ndụ dịka ha nwa enwero nsọ. Afrịka bụ first child of God. Anyị wụ ụmụ Chineke ghọtara onwe ya. Anyị nwere nsọ karịa agbụrụ ndị ọzọ, maka na Afrịka bụ choosing people of God. Chukwu okike fụrụ Afrịka n'anya. Onye agbata n'ụwa niile gbaa gburugburu, Afrịka kacha wee nwee mineral deposit with friendly weather. Chukwu fụrụ Afrịka n'anya. Mana ihe ndị a meziwo na ha jezi mezie introduce negative way of life. Ndị a wụtara anyị ụka anyarị bụ ndị na-pretend. N'ala Igbo anyị ma na Chukwu okike nwere mgbe o kere nwoke na nwoke, o nwere mgbe o kere nwaanyị na nwaanyị. Ihe Chukwu okike kere bụ oke na nwunye. Ka m nwekwa stori ya na Baịbụl ebe a maara atụ wee sị na Chukwu okike kere Adam and Eve. Wee na-asị na Chukwu okike kere Adam and Eve, ọ bụrụ Adam and Adamu. Yes, and o kerekwara Eve and Evelyn. O kere ihe niile oke na nwunye. Ọ etu ahụ ihe a bụ natural laws Chukwu okike chọrọ. Mana ndị anyarị, maka n'ihi na o nwere ihe ọbụla nọ n'Afrịka ha chọrọ ịvalue n'ọbụ ezigbo ihe. O nwere ihe ọbụla dị n'Afrịka ha chọrọ ịvalue n'ọbụ ezigbo ihe. Ihe a mere owe ihe ọbụla etu ọbụla anyị si ebi ndụ, they truncated it. They truncated everywhere. Ụzọ ọbụla anyị si ebi ndụ ka a napụ anyị etu anyị si ebi ndụ ka ha wee mee establish their own. Yes, ihe a meziri owo ha bezie wotabasi ụdị ha si ebi ndụ na-ebute ọtọnọ. Before now,
ndị Afrịka amara ihe a na-agba akwụna ọ ha nwa na be ha ka o bido ịlọtakwuo mgbe anwa a na-akọ akụkọ na Baịbụl gbasara Mary Magdalene. A gwara ya sị na Mary Magdalene onwe onye nwaanyị na-akwa iko, so na ọha nwa mere introduce akwụna ọ dịbụrụ be anyị, mana ọ because of etu ha si ebi ndụ mere encourage those akwụna life. Ka m gwa gị, before ndị ụka abịa, ndị ụka anyarị abịa na be anyị enwere akwụna. Gịnị bụ akwụna? Akwụna bụ nwaanyị toluru oge ịnụ di, anụrụ di, maka ihi na ọ nụrụ di ọma nọwuru sọsọ ya, maka ihi ọ na-achọzi ojezie na-emezi ụmụ nwoke ndị ji nwaanyị na-emebisizi ezinụlọ ha ka ha wee bịa na-edina ya. Ọnya bụ akwụna. Ịghọtara ya? Denụ mana mgbe gburugburu mgbe ahụ ụmụ nwaanyị ezuru etu esi ebi ndụ, mgbe ahụ ụmụ nwaanyị ezuru. Maka na I can tell you for fact na as long as na ndị be anyị continue na-ebi ndụ etu a ndị ọcha si kwu, akwụna will continue and criminality will continue. Mgbe ndị be anyị na-ebi ndụ dị more high with high moral value, enwere single mother na enwere akwụna. You know why? Reason bụ na mgbe anwa na nwaanyị ọbụla toruru ịnọbe mmadụ ịnọ na be di ga-anọbe di. Ahụ na ngwa na nkwụ na-abịa na mma akọwara gị etu ọ ga-esi doro anya. Ihe m na-achọ ịkọwa bụ na ofu ndị a ka iwee maa na ndị a bụ ndị mma mmiri, ndị iru na-abụ ofu ndị anwa na-agwa anyị na ya na ha amụ ihe gbasara mọda si nwoke anụ na nwaanyị na-abụ denụ, mana ha ji eme introduce na nwoke nwere ike ịnụ nwoke ibie na nwaanyị nwere ike ịnụ nwaanyị ibie. Keduzi nke bụ ọtọnọ n'ime ihe na-abụ a? Keduzi nke bụ ọtọnọ n'ime ụzọ omume dị ya na-abụ a? Ihe abụrụ mmehie atọ ọnụ ya na ọ bụ mmehie, nke abụrụzi mmehie, nke bụzi mmehie ha asị ya akpọ ya na ọ bụrụ mmehie. Ịghọtara ya? Nke abụrụzi mmehie ha akpọ ya na ọ bụ mmehie. Site n'ụzọ dị etu a wee mee ndị be anyị na-ebi ndụ etu ekwesịrị ọnụ. Nke ha na-eme ka epromotu onye na ọ bụrụ ihe ọjọọ. Ha sị ndị be anyị na nwoke nụọ nwaanyị karịa ofu nọọ mmehie, mana taa ha na-introduce nwoke nụwa nwoke ibie, nwaanyị nụwa nwaanyị ibie. Ha na-agbazi mbọ even ka a pass through law. Denụ gwazie m ụzọ ihe na-abụ a, kedu nke ka bụ mmehie? Mmadụ ibi ndụ following natural way of living, na mmadụ ibi ndụ abụrụ etu mmadụ kwesịrị ka o si na-ebi, dịka nwoke ijekwu nwoke ibie, ma nwoke ịnụ nwoke ibie, ma nwaanyị ịnụ nwaanyị ibie. Ha justify ya ndị a sị na ọ dị human right, mana nke nwoke ịnụzi more than one wife ọ bụrụ human right. Ana m achọ ịkọwara ihe ndị a butere na be anyị. Ihe ndị a butere na be anyị dị too numerous to mention, but I will mention few. Etu ndị be anyị si ebi ndụ bụ etu o si wee dịgboo. Ọ bụrụ ndị na-egwu okwu asị na ọ na-anya ada tekatekarị. Mgbe anwa enwere ndị bụ great men, enwere great men of timber and caliber, enwere ndị eze. Ndị eze a na ndị men nwelu what it takes, because what it takes bụ na ndị onye ahụ ga-enwerịrị what it takes in all ramification and nwekwa the wisdom to handle such large family. Ọ dịrị izi. Yes. So ọ dịrị izi. Na ebe so nụta my mother, nna mụtara my mother bụ si Felix Adanwa. O jere ụka olden days anyway, mana o nwere 3 wives, and I can tell you na that family my mother now is one of the peaceful family umfugol so far. Despite not 3 different mothers, but they are very united. I think o nwere date ha ji na December ha ji enwe get together. Ha nwere ụdị ndị dị iche iche, nwoke ụfọdụ na ha.
Can you welcome ya bụ na ya na ihe niile na-adịpendụrụ onye etu onye si gbagbu utie ọlahụ na ya. Ọ bụrụ na ngwa gị nkọwalụ gị ma mara ụfọdụ atụ ihe ndị ọcha melụ na be anyị maka na-ebugharị egwu ebugharị ọnọdụ ha mara bịara bugharị egwu etu ndị be anyị si eme ihe wee introdusiziela anyị nke wụ ọtọnọ. Mgbe gburugburu, let me give you an example. Agwago m gị na mgbe gburugburu anwa na ọ bụrụ nwoke niile, o nwere ụfọdụ ụmụ nwoke toruru oge ịlụ nwaanyị anụrụ nwaanyị out of their choice. Yes. O nwekwara ụfọdụ mgbe gburugburu ahụ o nwere ụfọdụ ụmụ nwoke wụso ofu nwaanyị ka ha nụrụ out of their choice. Then mgbe gburugburu anwa e nwekwara ụfọdụ ụmụ nwoke nụrụ ụba nwaanyị out of their choice. Especially na ọ bụ ndị nwekarịrị what it takes in order to handle such large family bụ ndị mere etu a. Ọ bụrụ onye ahụ problem. Imagine those ndị anwa dị very wealthy may absorb those excesses, those extra, those remainder. Let me give you an example. Nabaya, it will interest you to know that the number of men unable Nabaya through kidnapping, through armed robbery attack, through so many things, even to make the matter worse. Ndị Roman Catholic mekwuo na ndị fada ha adị anụ nwaanyị. I can tell you na ndị fada ha adị anụ nwaanyị. Ndị fada na diocese Anambra State a, Anambra alone nwere ike ịdị thousands. Yes. And I can tell you na those people anwa say na ha bụ celibacy. And I'm sure based on the fact na not all of them anwa say na ha na-eme celibacy. They very serious with it. Mmadụ esi na ya dị eri oke, okenye si na ya dị eri oke mana o ji eze ekeri ụmụazị, ma ọ bụ mmadụ esi na ya dị eri akpụ, na ya dị ata abacha, na ya dị eri akpụ mana ọ na-alụ abacha anya. Ịghọtara ya? Nke a bụ story for another day. Mana ihe na-achọ ịkọwa bụ iwepụta thousands anwa kwesịrị iduru nwaanyị ka ha na-anụ dịka nwunye ha. Ha sị na ha na-echi fada maka ihe na ha ma anụ nwaanyị officially. Ọtụtụ n'ime ha na-anụkwara nwaanyị na mkpuke mana ịnụ officially, yes. Therefore, ọ na-emezi ka e nwee ọtụtụ ụmụ nwaanyị ndị enwero di. And the couple with na nwoke abịakwala wee nwee si na ofu nwoke ofu nwaanyị, ofu nwoke ofu nwaanyị. Then o wee mezie remainder ụmụ agbọghọbịa anụrụ di toruru ịnụ di wee gbosalụ. And I can tell you na ndị a niile gbosanụ so na ndị na-aka ọsọ obstruction, na-aka ọsọ nsogbu na ezinụlọ and in society. And ịwa ọchị ya mgbe ụka bidoro, ndị ụka ọfọ a bidoro wee mee introduce ofu nwoke ofu nwaanyị a. Ụmụ nwaanyị ndị a niile bụ remainder wee bido akwụnakwụna. Mana mgbe gburugburu, I can tell you, my mother told me this, that during their time, ọ fịara ahụ ịfụ nwata nwaanyị chajuru nnukwu agbọghọ ghara ịlụ di. Ọ dịrọ possible. Maka na mgbe ahụ ị ka na-apụtala n'obi 14, 15, 16, 17 di abịawago, di a na-ekwu na bụ ụnụ. Maka na ụmụ nwaanyị bịa dị ka asị na mgbe anụ ụmụ nwaanyị dị ụkọ. Maka na ihe ka ọ sụrụ ya bụ ndị nwoke ya anụ nrụcha, ụmụ nwaanyị ndị ọzọ ya wụ remainder anụrụkwa ha second wife ma third wife. O mezie akwụnakwụna adịrọ. Maka na nke bụ eziokwu bụ na mgbe ọbụla nwata nwaanyị toruru ịnụ di anụrụ di, obi adị ya mma. And for the fact na obi adịrị ya mma, ọ ga-abụ a problem na society. Yes. Maka na adịghị ka ibe na-agụ akwa, ọ na-agbawa obi. Nwata nwaanyị ndị Igbo na-atụ ilu si na nwata ka etoruo onye mbụ gafee onye mbụ ọjụwazie onye na-anụ ya. Ịghọtara ya? So mgbe ọbụla society ọbụla abịa nwee greater number of unhappy people can never know peace. Mark my words. Society ọbụla enwere, ọ dị ka Nigeria now, abịala nwee large number of unemployed youth. That is why crime is everywhere on the rise among the youth. You know why? Because some of the youths, some of them are being knowledgeable
enough to be employed. But some of them are not employed. As in idle man is a devil's workshop. For the fact that some of them are going go mahadu, go out with the certificate, and they check all of their. Some of them are not even happy within themselves. There is the loss of acrimony. Enwelo mbawobi na arise among the youths because there is no job anywhere. Then some of them they want to are into crime. The same thing will be here among our ladies of nowadays. Because some of these ladies are matured enough and some of them are very even decent. It's not as if some of them live a rough life. No. Some of them are living a very good life. Mana from woke gasi ha one ayano ano. Makana woke number of woke torure nwany. The less. Even in the toru because of economic hardship, they will not be able to marry. And the example, woke go 40 years, man all the broke in nwany. Man oburu no no nwany mgbe o kwesịrị ịnụ nwanyị. O nwere ike mgbe ahụ ọ dị ọnwụ na ọnụ nwaanyị na 30 years o nwere ike na-anụ nwaanyị of nwata nwaanyị dị ebe to do something. Now mgbe ahụ ọ ga na-adị 40 nwunye ya nwa na-adị ebe 30 something. Ọkwa eziokwu mana maka ihe na ọnụrụ nwaanyị mgbe o kwesịrị ịnụ at that time at that 40 ahụ ọ chọgoro ịnụ nwaanyị ọzọ o wetu aka o nwere ike na-anụzo ya to do something. That nwaanyị ahụ dị 30 something years o kwesịrị ịnụ na ọ bụrụ na ọ nụrụ nwaanyị oge o kwesịrị ịnụ nwaanyị ga na-akwụgharị. Ụfọdụ eje kwụnye kọtịn n'ụdị bịa palọ. Ụfọdụ eje kwụnye kọtịn asị na ya nwere na-eme mama put ma ọ na-esi esi nri ma na-akwụna ka ọ na-agba. Ụfọdụ apụtazi openly jee na brothel jee nọ na hotel. Ụfọdụ a na-eme nke ha na ụdị rọs weda ma ịkpọrọ ya horons ma ịkpọrọ ya hukọp ma ịkpọrọ ya ihe ọsọ gị kpọọ ya ma na-akwụna akwụna. As long as you are exchanging your body with material thing ịghọtara ya. So ihe na-achịkọwa bụ na ihe na-achịkọwa gị bụ crime. Ihe a ndị ọcha wetara anyị kọsụ. Ana m achọ ịgwa gị before 18th century agwa gị na ndị ụka ọbịa bịara na be anyị 1885 because ndị bịa colonize anyị bịachalụ kpọrọ ndị ụka ha wee bịa. 1885 ahụ ha bịalụ ndị be anyị bịara ịbịa colonize ndị be anyị. Ana m achọ ịgwa gị na mgbe ha bịara colonize ndị be anyị ha bịaziri welu before that 18th century anwa ndị Igbo enwere akwụna. Ndị Igbo based on research mere ndị Igbo enwere akwụna then maka ihi na enwere remainder. Mana as long as na-eme one man one wife a ga-enwere remainders and those remainders will keep on tormenting families. Even gị nwa na onwe gị bụ nwoke lụrụ ofu ọnwa ya ndị a ga na-ebutere ọnwụnwa maka n'ihi na one obi adịrọ ha mma, two some of them adịkwa desperate ka ha nwee ike zaa ha mmadụ. Ana m achọ ịkọwara maka ụdị ihe dị etu a buteziri enwe problem here and there. And I can tell you now those unmarried ladies like Noka wounded lions had very desperate and that one and I do keep an agua on our opi. Only adro kibe, only obina bawa, Noka wounded lion, all the very deadly. You know that? All the very desperate, all them mother there too are the very deadly. Makan all the unhappy. So and ma check walo no nwa melu society anyị dịka akpọdoro isi na ụfọdụ n'ime ha jizi ụdị obi dị etu a wee banye n'ọrụ akwụnakwụna and mgbe ọ banye na akwụnakwụna ọ dịrọ happy with the total society. Ọ ndị akwụnakwụna ndị nwere ike ide edebere ndị eberima ndị edebere ha ngwa ọrụ. O nwere crime niile a na-akọmiti. Ụfọdụ ụmụ nwoke ndị dịkwa agresive maka na ọrụ adụrọ na commit crime ha na work hand in hand very pursue with ndị akwụnakwụna. Ịghọtara ya? So ihe na-achịkọwa bụ na ndị akwụnakwụna so na ndị mere a na-adịghị mma n'obodo because some of them
with that bitterness ha nwere n'ime obi ha. Some of them ga-agbagide akwụna nwee nwa, and nwa ahụ o nwere ọ ga-etrain kwa nwa ya with bitterness, and nwa ahụ ọ mụtara ga-abụkwa social miscreant. Ndị na-abụ social miscreant, that is ndị aramajiri, that is ndị na-emegheri ndị asụrụ asụ. Ihe amagoro how difficult ọ dị ebe di na nwunye jikọrọ aka ọnụ na-azụ nwa, how difficult ọ dị ịzụta nwatakịrị na agbụrụ ka ọ bụrụ ezigbo nwa. Were comparezie ebe ọ bụzie single mother, bitterness dịrị n'obi, mụrụ nwa wee zụọ nwa, kere ụdị nwa ọ ya azụ. Ndị Igbo na-atụ ilu sị na nwa nwaanyị zụrụ na-ata akwa, ọ ga-eme alụ, ọ ga-eme inuru ba inu a atụrụ na ọ na-ata arụ, ọ ga-ata akwa min na ọ ga-eme ihe a si ya eme. Na ihe na-achịkọwara oke ịfụta crime ndị ụka ọbịa melụ mee introduce wee remodel moral value ndị be anyị, and as if that one is not enough, ha agwawazi ụmụ agbọghọbịa ndị anụrụ anụ ha baba mere ihe a na-akpọ lesbianism, that they can actually come together and get married. Ihe na-eto ọ bụrụ ọtọ n'ọka ọ bụ, and because of na be ha etu aka ha si ebi ndụ, ewee nwee lot of iwe na ọdụma among their people, both male and female, in order to legalize ndị dị etu a, ka that crime ha na-eme ka ha wee dị free, ewee legalize ala ha. Nwa nwaanyị na nwaanyị kwawa na iko, nwoke na nwoke nụwa ndị na nwunye ememe na mpụ, a na-eme mpụọlọji. Ọ data agwa iko a ka ha bụ wee bịa na be anyị. Ana m achọ ịgwa gị na ndị anyarị enwere ezigbo ihe ha wetara Afrịka. Mgbe a na-agwa gị mgbe Enugu anọsa ihe na-aga n'anya ya, aka nte yu mgbe anwa ka e nwere ọchịchị onye kwuo uche bụ nke bụ ezie, na ọchịchị onye mee uche nke bụ ezie. Maka na mgbe gburu anwa ndị ike adọrọ achọrọ palaba n'ọrụ onwe fa, ha nụrụ anụ. Ndị ike dị, ndị chọrọ ịnụ ofu nụrụ ofu, ndị chọrọ ịnụ multiple nụrụ multiple, ebe niile gbalụ ka ute. Onye mmadụ nke ya eme ya obi aṅụrị, o mee ude adị everywhere. There is harmony before ha abịa, mana ha abịaziri wee bute etu ha si ebi ndụ, wee force ya na onye abịa ndị be anyị ihe niile wee aghakọ. Moral value na be anyị is very down, because kedu ihe iyi ekwu nwatakịrị ofu nne mụrụ, nwata akwụna mụrụ, kedu ihe ma na ọ ya ata akwa. Ọnya bataziri n'ụwa a na-ebi n'ụwa kịta nweziri ka ọ dị. Ụmụazị enwerozi na agbụrụ a, nwanne na-edina nwanne ya, cousin adịekwudo okwu cousin adịekwu okwu nephew, ampụ na ọtọ na ọdịzie nwere ihe akpọrọ ya. And ihe niile abụ ihe bụ nsogbu, because a society ọbụla enwero high moral value is in shambles. Ha nọ na nsogbu. Ọ nsogbu a ka ha butere. Ana m achọ ịgwa ndị be anyị bụ gị nwa bụ nwata nwaanyị ma ọ bụ nne na nna na-egbochi na nwa gị ama abụ second wife ma ọ bụ third wife, then to onye ka dị capable. Adị m ekwukwa ọ bụrụ na ịbụ nwoke mana ịdị broke ma ọ bụ ịdịrọ capable, then manage the one ị nwere. Ọ bụrụ ofu ka ya manage ya. Mana ana m ekwu maka ndị dị capable. Ndị dị capable ekwesịrị ka a confine ha under in the law na ọ bụ mmehie, si n'ụzọ dị etu a wee mee ndị dị etu ahụ ka ha na-aghọ onwe ha aghụghọ. Onye dị etu a nwere ike na-asị na nna n'ofu nwaanyị mana o nwere enyi nwaanyị 5 n'ilo. Does it make sense? O make any sense? Maka na mmadụ ịghọrị onwe ya. Mụnwa kwuru onye chi ịza akpa ya zaa akpa, onye chi ịza koro ya zaa koro. Ọ bụrụ mmadụ ịda aza akpa koro. Ịghọtara ya? Ọ bụrụ ịpụta n'ihu ndị mmadụ ị na-anara ofe dị na anụ otu nwaanyị mana ị nwere enyi nwaanyị 5 n'ilo. Does it make sense? Ọ bụrụ gị na-aghọrị onwe gị n'ihu ndị mmadụ, ị na-anara uko n'ofu nwaanyị ka ị na-anụ ajụọ ndị na-anụ ofu nwaanyị pụta wanyere ị nwere girlfriend 5 n'ilo. Does it make sense? Ọ bụrụ gị nwe ịghọrị onwe gị. Why can't you make it official? Ihe ndị like ndị nna nna anyị ha na ha na-adị proud of what they are doing. Ịghọtara ya? Ọdịnala Igbo permitiri ya, ọ dị official. Ọdịnala Igbo does not support promiscuous life. Mpịtọ mmekasị n'ọdịnala Igbo bụ ị na-anụ ofu ma ọ bụ na onwere nke ikuchiri ekuchi, ọ ga-adị official. Ikwu na ibe ga-amarụ niile ekuchi nwunye nwanne gị, ma ọ bụ na o nwere nwanne gị ma ọ nwanna gị nwụrụ anwụ n'ọgụ nwa na-ekuchi nwunye ya. A na-eme ihe nkuchi official.
ihe nkuchi abụrụ ihu na-eje na-agba izu n'abalị. A na-eme ya ọfịsha, nwaanyị anwụnye gị ọkụkọ ọdị ọfịshalụ, ikwu na ibe amara n'ọgụ nwa bụzi onye nlekọta anya nwaanyị ya. So ọdịnala Igbo anọrọ ihe kpuchi mana n'ụwa anyị nọ na nkịta so much pretense, so much pretense. Gịnwa na-ege m ntị bụ nwoke na-ege m ntị, ịnụgo di na nwunye for 30 years. How many of you can swear that since 30 years you got married to that your one wife? Ị na-achọ ka ụwa niile mara n'ofu nwaanyị ka ị na-anụ. How many of you can swear that since 30 years you got married to her? N'ọsọ nya nwa nwa ọzọ nwaanyị ọzọ. Yes, even mothers adọrọkwa exempted. Kama e nwere ike percentage adị less n'ebe ndị married women nọ. So ihe na-achọ ịkọwa bụ na ihe ha kọsụrụ butelu mmadụ ide pretend. So ihe na-achọ ịkọwara bụ na ọdịnala Igbo akwụrụ asọpọtụrụ wee na-ekwu na nwoke nụọ more than one wife na o mere mmehie. Ihe ọdịnala Igbo ekwuru etu a. Kama ihe ọdịnala Igbo kwuru okwu, ọ bụrụ na ume gị zuru ya, ime ya ọ dị ọfịshal, ọ bụrụ mmehie ya. Ezumezu will never abandon you ma ọ bụrụ na ime ihe ọfịshal ka esi eme ya ọ dị ọfịshal. Mana ọ bụrụ na ọ dịrị ọfịshal, ị na-ebikasị aka na-eme apịtọs, onye nwa bụ nsogbu. So ihe na-achọ ịkọwa bụ ọ bụrụ na iche ekibe crime ihe a ha melụ na iweta etu ha si ebi ndụ wee bịa superimpose onye na-etu anyị bụ ndị Afrịka si ebi ndụ, ịfụ na ụdị ndụ ahụ ha mere anyị ka anyị bibe butere mpụ na ọtọnọ. Maka na I can tell you na ọ bụrụ na single families, single ladies now we have now, unmarried single ladies, kpagoro nkata with some of them. Some of them are so bitter. Some of them are not happy. Some of them are very angry with society, with everybody at large. Do you know that some of them, because some of them are not happy, some of them are causing problem to their even brother's wife? Yes, because hungry man is an angry man. Only one day unhappy can cause disharmony. For the fact that ụfọdụ ụmụ nwaanyị kwesịgoro oge ịnụ di anụrụ di, ha anọbe nna ha, ha ga-anọbe nna ha na-akọ ọsọ ọgba aghara between the wives of their brothers because they are happy. Ha ga na-akọ ọsọ ọgba aghara na society because they are happy. I can tell you that ọ bụrụ na achọrọ solve 30% of this harmony enwere na society and enwere na families dị iche iche, let people, men, they capable marry more wives. They got an Igbo in order to take some of those single ladies off market, so that the hang are happy. Hang are happy, and therefore once are happy, how man cause the problem here and there, and all get reduced the rate of apuna. And let me give you one statistics you go with. Do you know? Maki na ndị Imo State, sorry, obro kam disrespect you, but this is fact. The fact remains that in 5 eastern states, maka ndị man nkuzi mana nna like ime instances, 5 eastern states si enwe na Igbo. Ndị steeti kacha agba akwụna bụ ndị Igbo. Ọ bụrụ na nna akpali ọnụ, no. Ndị Igbo na-akacha agba akwụna esi na-asị jee na họteelụ si dị iche iche, jee na stores họteelụ dị iche iche ma ọ bụ na runs girls ndị Igbo kacha eme runs girl, weda mekwara ya runs girl mekwara ya akwụna. Reason bụ na maybe because of high cost of ha nwee elu di, high cost of their marriage right be very expensive. O mezie their single ladies marụzie na ịnweta dị ifere ahụ, ha na-agbazi akwụna. Ịghọtara ya? Maka ihi na ha anụrọ na high cost of getting married in Imo State is very high, ụmụ nwaanyị ha na-agbazi akwụna. Yes, every hotel ọ bụla ị bịalụ wee fuo ndị Igbo ha dị 10 ebe anwa, I can tell you na 5 ndị Imo State, and ndị Igbo ndị ọzọ nwere ike ikezi 5, all because of high cost of na ndị nụrụ di na befe adị, ndị anụrụ di dị high. Ifụda ihe o butere fa etu a ka ọ dịkwa n'ala Igbo na mgbe gboo, mgbe ndị Igbo enwere ọdụ nwa agbọghọbịa ya itoluru agbọghọbịa ghara ịlụ di,
a na-azọ nwaanyị azọ fat mgbe nwaanyị ka pe mpe ka a ya agba ya ife asị na ọ betrothed ịghọtara ya mgbe ahụ ka m na-agwa gị na akwụna adụrọ mpụ na ọtọ na-adụrọ so mana sinsi ahụ akwụna na-enwere ụfọdụ ụmụ nwaanyị ndị anụrụ dị nọnụ ha ga na-akọsụ confusion na society ịghọtara ya ọ bụrụ mgbe gboo anwa nwaanyị dị ụkọ ka m gwawala gị ihe nne m gwara m ọ sị na mgbe anwa na dị nwaanyị dị ụkọ ọfụichi na nwaanyị jegoro iche di ọ bụrụ na ị mụtara nwa ị na-abịa di gị ị nwere ike ịnụgha di n'aka nwoke ọzọ ịdị ime ụfọdụ ụmụ ndị wụfọ enirisi na di ha nwụrụ mgbe ha ka mụrụ ofu nwa ma ọ na ha mụbara nwa di ha nwụọ dị ụtọ na nwaanyị dị ụkọ ha anachighị abịa na anụgharịa di mgbe anwa ma ọ bụ na ijere ije di sef ọ bụrụ na ọ dabara gị na di gị ịnụkwa di ọzọ maka na nwaanyị dị ụkọ onwe ndị ọbụla na-enwere aṅụrị mana kịta eto o si wee dị n'ụwa kịta ndị ụka anyarị bịa mere anyị introduce okay now mindset of every single lady bụ nọọsụ ya ka a ga-anụ ịghọtara ya ihe ahụ ihe ndị ụka butere maka na ndị ụka abịago gwa ya n'ọwa mma na one wife so were that mindset wee na-eto so dị afọ ọfụgo nwaanyị ibi ọ dịrị ịgba ya katapọt ọ dịrị ịgba ya egbe maka na ndị ụka anyara abịago spoil ya mind ya sị ya nọọsụ ya ka a ga-anụ mana ọ bụrụ mgbe gboo nwaanyị amalụgo mgbe ahụ na ọ bụrụ ọsọ ya na ọ dị possibility na di ya nwere ike ịnụ more than one so relax mind ya erụta m mgbe nna ugwu Hausa ị ga-afụ ofu ala ha ji ụbọchị a na-agbasala ịfụ ndị nwunye ya ka ndị nwunye ha niile yi yunifọm ụfọdụ n'ime ha sị ọ bụrụ onye gị na ya dị mma ibisiti ebie ịfụ ebe nwaanyị nwunye ofu nwunye na-akpa nke ọzọ isi ịfụ na ha na-ebi harmony I can tell you ndị ọcha na-ebi etu anwa ndị Hausa sọrị ndị ugwu na-ebi etu a na-anụ ụba nwaanyị ịma anụ nsogbu ha ndị Yoruba ndị gwọtara na tradishọn na ndị na-atụ etu isi na-anụ etu ịma anụ nsogbu ha mana ọ na nke ndị Igbo ka ọ dị very high ọ dị very high na nke ndị Igbo maka ihi na ndị Igbo si n'ọnwa one wife one husband o wee na-enye nsogbu onye agbata na ndị Igbo abịa na steeti niile nọ n'ala Igbo ndị na-agbakarịcha akwụna bụ ndị Igbo na ndị niile na ndị South ndị niile abelivu na one wife one husband ọ dị very difficult ije na họteelụ na anywhere họteelụ fụ ndị ugwu dị men ndị ugwu ka inwe ọ bịara ahụ ije na họteelụ na fụ onye Kano fụ onye Bauchi ebe ọ na-agba akwụna onwe ebe ifuru onye Kano ma ọ bụ onye Bauchi na-agba akwụna nenetres ya onye Bauchi Christian maka na onye Bauchi Christian agwara anya n'okwu one man one wife ha wee nwee remenda ụmụ nwaanyị anọ dị among Bauchi Christian mana efu eri Bauchi Muslim ha nwere ụdị acha ngiri agbọghọbịa niile anọ kịta ya nụrụ di and ana m achịkọwara n'oso n'ihe crime ji wee karịa ụfọdụ sokpo ndị enyi ha nwoke si ha adịgo frustrated in life na-aṅụ igbo na-akpọ mkpụrụ mmiri na-ese mkpụrụ ama na ọkpụ ka a na-akpọ ka a na-amị ya ha nọzie into drugs because na ha dị unhappy their life has been bastardized a sịrị na mmadụ ụka ibe na-agbawa obi so ọtụtụ ndị a niile bụ ndị obi na-agbawa onye obi na-agbawa kedu ka isi chọ ka onye obi ya agbawa onye obi ya agbawa na ọ ga-adị good onye obi na-agbawa ama adị productive onye obi na-agbawa ya ekweta ịda arụ ọrụ oge ọbụla obi na-agbawa ya onye obi na-agbawa ya alụkwudo ọrụ onye obi na-agbawa ga-asị let me just do anything ọ dago na ya nwa nwụsị nwụọ onye nwụọ ojebe nke ya gaa ịma na obi na-agbawa onye a ịghọtara ya ọ maka ihi na-enwere high rate so ihe ji wee kọwa nkụzi ata abụ ndị mmadụ ajụkarịa na m ajụjụ gbasara ya na my WhatsApp Eze-Ana gị kwuo maka ihe dị etu Eze-Ana kwuo maka ihe dị etu a ọnya ka m ji bịa n'ụbọchị taa ka m kọwalụ ndị mmadụ ihe ọdịnala kwụrụ ya na ndị anyarị bịara na be anyị eburu ihe ọma n'obi ọbụla ihe niile ha bịara ọbụ to truncate the way we live our life and ka ha wee impose how they live their own life to us. In other words, ha mebiri etu anyị si ebi ndụ ka m kwụsị ebe a inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ị chọrọ ka a gbaala gị afa mbido send alụ meseji na WhatsApp my WhatsApp nọmba ihe nweta m onwu asị m na isend meseji na WhatsApp a ma ọ bụ na ị kpọrọ akpọ ọ bụrụ na m epikere my PA will pick it feel free to respond
and drop your message with her. I will respond. More than the less busy. 0813 8243 871. I repeat, 0813 8243 871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ana m ayọkwasị ndị mmadụ ịnerecha ihe onyonyo anyị na soshal midia tụsara ya ndị mmadụ. Ọ sị ya bụ ụzọ ị ga-esi wee tụọ ụfọdụ ndị mmadụ na-agbụ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, agụọ m ọfọ n'isi nwoke n'isi nwaanyị ndị niile na-esonyere anyị n'oge awa nke eziokwu. A sị na ọmaka ga-emere ụnụ, na onye na-achụ ụnụ ga-ada, na onye ụnụ na-achụkwazị ga-ada, na ụnụ ga-ejere obodo na ụnụ ga-anakwaziri obodo, na ife ọma dị nnọọ ya adara ụnụ na ọdịnala nọọ ya epuru ụnụ ome ka ndị ụwa wee were anya ha wee fụ. A sịrị m na ihe ọma ga-emere ụnụ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazienụ ka ọ dịkwanụ n'oge awa nke eziokwu echi niile. Daalụnụ ndị enyi m ndị na-esokwu anyị na YouTube ma ọ bụ soshal midia. Ọ bụkwa ndị chọrọ ịchat m nwa Ogbuefi directly, he send the alum only WhatsApp message na 0805 78 37 672. I repeat, 0805 78 37 672. Ya gazienụ. Daalụnụ.